We tried calming her down, so I took her to the room where she spent most of the night. Yes, she was asleep when we told her that Heli was dead, with us. Look, I am so disheartened that our friend Helen died. Whoever is responsible deserves to spend his or her life in jail. Hello, I'm Sunny Okonkwu for Igbo na Anambra State. And na-eme onye film. I am a producer, an actor. What took you so long? Good evening, Mom. Good evening, Jimmy. And how are you? Good, Mom. Yeah, but I'm more like right from Mkparitauka and when no so enjoy me mana imago na mi ga-asị m memene ihe onyonyo maka na ụhọ ezigbo ihe mana ihe dị m n'obi ime mgbe m gụchaziri akwụkwọ nga mee ihe dị na ya gaa akwụkwọ dị na ya wee bidozie enye ọfụma aka mgba dị na ihe onyonyo dị ọtụtụ ịmago ihe menu onwe ụmụ aka mgba na-abịa bido na mgbe ibidogoro ihe onyonyo as an actor ịmago ịbịa anaghị enwekawa ọlụ na ihe onyonyo ihe enwegodo ọlụ ọ ya awụ obere ya agafe auditions mee ihe dị na ya ọwụkwa na iji ha ego ọ ya enye nsogbu ihe aka bọdụ ihe ọzọ dịkwa na ya wụ na ọnwụ na onwe ha onye ịma na n'ihe na the industry ọ na-afị ezigbo alụ ịmago ime ihe anụwa and ihe ọzọ dị ya ka m kwa producer kịta awụ ihe anyị na-enwe nsogbu ya wee mechegodo ihe onyonyo onwe ha ebe anyị na-aga etinye ya ebe platform a na-aga etinye ihe onyonyo aka ndị mmadụ enekwa anya ọ dị very few around so ịmago chukwu wee eze anyị na-emekwa n'ihe obele na-agba mbọ oke ka nsị ahụhụ ụdị ejije ndị emepụta wụkwanụ ana m ene anya na ụdị akụkọ nchọ ịkọ ịmago ụdị akụkọ ka enye nchọ ka ndị mmadụ mụta n'ihe ahụ onye onwere ezigbo ozi ọ ga-egosi ndị mmadụ ọ na onwere ezigbo ozi ọ ga-egosi ndị mmadụ ana m eme ụdị ihe ana m eme ihe ya awụ ọbịa inekwa anya ọba ulu edepụta script edepụtara m script na-ene anya mmadụ ka ụdị akụkọ ka a na-akọ kedu ihe gbasara akụkọ ka ndị ọ ga-emetụta n'obi ọ emetụkwa ndị mmadụ n'obi inenekwu ya ọzọ onwekwa ihe ndị mmadụ ya amụta n'ime ihe akụkọ ahụ ọnwụ na-enwe ihe ndị mmadụ ya amụta mmemme mana ọnwụ na onwe ihe ndị mmadụ ya amụta onweghị ka m esi mee ụdị ihe a so onye anyị ji ọka isi eme ya and onye na-amasa m obi maka na nna like ị na-akọ akụkọ bara ezigbo uru. How dare you treat her like our enemy? Whoa, hold on, Jimmy. Don't tell me you are defending her. Wait, are you defending her now? Are you defending her? What we went through doesn't give any of you the right to treat her without respect. Ihe ma ihe chefu mgbe na-eme ihe ejije bụ enwere ọtụtụ mana ofu kama ihe chefu ụmụ mbọsị na-eme ihe ejije anyị mekata anyị lụọ na ọkala ya egogwu nalị anyị amazi ka anyị esi weta ego mkpọwa onye ọbụla ka eweta ego ka wee metọpụ ihe ejije ahụ mana onwere ebe ego si pụta anyị wee nọdụ na-eche anyị amazi ka anyị ga-esi n'onwe ya mana o nwezi ka onye nwoke bịa ọfụ onye nwoke bịa isi m na ọ ya enye m aka wee mee ya mgbe tinyelu m ego na n'ihe ahụ ka o tinyeziri m ego ozugbo mgbe wepụta ya o nwekwe nke ọzọkwa mekwe n'iwu na emere m nomination na award ceremony ụzọ ise onweghị nke m nweta eti m wute m nke ukwuu maka ọ na-adị m ka onweghị onye chọrọ ihe ejije ahụ mme mana ka emechie mgbe chọpụta dat na n'ọkwa maka na mụ ekwusighị okwu ike na social media na gwakwa ndị mmadụ na ahụta m na n'ihe award ahụ na onweghị onye votu kwalụ m ya mana mgbe ọzọzi emekwe ọzọ nwetazie award abụọ n'ime nke aghọtalụ m ụfọdụ mgbe na ndị na-achọ imepụta ihe ejije bụ mmasị gị biko jee ka ị gụọ akwụkwọ gbasara ihe dị na ihe ejije ọ dị ezigbo mkpa ka ị gụọ akwụkwọ ihe gbasara ihe ejije maka na ọ na-egolo akwụkwọ ya o nwere ka ọ ya adị ma ibido
ma ịmachọghọ ihe a na-eme ihe dị aṅa na-emegasị na ihe ejije onwe ọtụtụ ihe a na-aga emegawa onwe ọtụtụ ihe ya amụta na cinematography na directing na scripting na editing ụmụ ihe niile anwa a na-etinyecha aka na ya wee a na-amụta ya amụta ụmụkwe ndị na-amụtakwa n'aka ma a na-eme ozugbo ha eji akwụkwọ mana ha na-amụta na the field ma a na-amụ ya but nwa ya si onye ọbụla gaa akwụkwọ ya ịga akwụkwọ ya ihe aghọta ihe dị ya ọfụma dị na ọzọkwa dịka ibi ewu kwa ọzọ dịka ibi ewu na ihe agbakwa mbọ mekie sure na ị na-agakwa na-amata ndị nọ n'ime ndị nọtego aka na the industry ndị aka ochie a na-akpọ ha ndị aka ochie ihe achọpụta ka jụọ ha ajụjụ jụọ ha ihe a na-aga emegasị jụọ ha ka esi eme ihe na-ajụ ajụjụ mgbe ọbụla ọwụghọ ịbịa iwere ego tinye ebe ahụ itinye n'ala ego ma ọ na-ejula ajụjụ ọfụma ịma na nsogbu dị ịma na ya na-enweta ego ahụ a na-emakwa na inwe ike igbuo igwe si na ya ga-emezi ọzọ. Look, my sister doesn't have a hand in any of those deaths. I never said she did. Ụzọ nsi ekesisi ihe ejije nke o wee lute ndị mmadụ aka enwere ụdị ụzọ dị iche iche ịghọtago mana ụzọ nke ndị mkpa ana m etinye ihe na TV ihe dịka Africa nke anya ụmụ ebe ahụ ka nna ga-etinyekwa dị na ọzọ bidokwa nna ga-etinyekwa na ana m ebuji obodo oyibo so ebe na-agawa America oge ụfọdụ so ụmụ ebe a ka nna ga-etinye nwunye maka abịakwa nnekwu anya fụda na n'obodo anyị ndị na-eme ihe onyonyo a dị ọtụtụ so ọ bịazi wee kpaa anyị aka anyị anaghị enwenwe ike ikesesie ka ndị mmadụ esi kesie mana mbịakwa chọpụta na enwe ndị na-asọ ihe ndị be anyị na-eme n'obodo oyibo ha n'obodo oyibo ha sị mụ bịa mụ bute ihe ọbụla nwe ka anyị tinye n'obodo oyibo ka ndị nọkwa ebe a wee na-afụkwa ihe na-eme na be anyị ka jikwa na ya na-ene anya so ọkwa ụzọ nsi ya ekesisi ihe ọ na-edute ụwa niile aka. What do you always meddle into people's business? Igbo bụ Igbo. Afa m bụ Sunny Okonkwu. Abụ m onye afọ Igbo. Ana m eme ihe onyonyo, a producer and actor. Na-enene Isi Mbido TV. Ebe ị ga-anọ mụta ihe ka esi asụ asụsụ Igbo. Mụtakwa ihe dị ọtụtụ ihe dị iche iche na omenala Igbo be anyị. Ebe a nọ Isi Mbido TV. Na-enene Isi Mbido TV.